amachan na-egwu atụm mmiri isi ikpe ihu iri ndị ihu iri ndị azụ unu enube eze obi taret dị n'enu betrun dị n'anị unu ikpe agụ inyi ikpete mma ijeje nga ikpete njọ ijeje nga aka m nwaanyị ọka ọgba mmiri a na-aṅụ ọlọ alọ a na-aṅụ anụ gbọrọ nkụ na-eju ọnụ nwaanyị dị ime ọla oko ọlọghị oke ọkwa mkpukpu ube a tụrụ na ngenge nwa a mụrụ n'ọma afịa obodo enene esekemperi nwaanyị kalaba asaghị asụ ụtọ karịchaa dike kwara ụkwara egwujide ndị irie onye da ọdagide nwanne ya akwa asaa akwa agha n'ihu nkịtị akwa agha na nkịtị ube a tụrụ na ngenge saa wokiriwo ọkụkọ bere na ngige egwu ọkụkọ egwu mvu eji mụ ụdara ada mvu ada ite eji si nkekwu n'ọbịa ite n'ọbịa odo ejighị onugbu inu odo inu ụkwa mmiri n'ogwe ịdabara adaba dawuo mbe gbalewuo oke nwaanyị nwe ụkwa jee igwu ụkwa mbasiwe ukwu pịba pịwasịa aka ghebe eghe agbakọta egbuka sasa wokiriwo enyụrụ mamịrị na mkpọ ọkwa aja na obosi nkịta otu eze imere ibida ọ na-aṅụwa nje a ngwọ imere ndị ụba ọ dee elekshọn ime soro udo onwe mmeri imere ọbịara na mma ejebe a na-ana oke osisi furu n'oke mmiri ndị enu akpata nkụ ndị a na-apụta mgbọrọgwụ aja agbọghọ ise a ibe esekemperi 14 ịtụrụ kọntena ọbata na agba akpụ eze eme ofroad ọ bụrụ kaikai chagawe ṅụrụ aṅụ ifennaba ọgụji mba bụ onye akaebe sigbaduwe anya na anakpo ọ ka ọ dị na-eme ka iweta nke m ọ ka ọ dị mgbe onwe onye na-anyụ mamịrị n'ụlọ n'ebe a mgbe onwe ndị na-anyụ mamịrị n'ụlọ abatabeghị mgbe na-eje